Ukwu karịa ukwu, ọ bụrụ Ukwulu. Aha n'Imo Steeti bụ gịnị? N'Imo. Ee, ọ dịkụ na adịla stupid. Onye nkụzi emụma. Ọsụ enwere na Nnewi bụ ọsụmenyi. Ọsụ enwere n'ihe ala bụrụ Ọsụmohu. Unu si na ọsụ enwere n'ihe ala bụ Ọsụmohu. Igbo si na azụ ka isi ọ na Osimiri. Osimiri North na osimiri South, kedu nke ka mi emi? Ọkwụ na-afụgo onye nkụzi a. Onye gwa gị mba 5, gwakwa gị mba 4, mba one ka ọ gwagolu gị? Mba 9. Unu si na mba one ka ọ gwagolu gị? Mba 9. Onye na-akụ ekwe bụ ọkụ ekwe, onye na-akụ ụzụ bụrụ Ọkụzụ. Unu si na ọ bụ Ọkụzụ. Ịtụgharịa ebee ka ị na-eje n'asụsụ Yoruba, ọ bụrụ N'ibo. Isi na ọ N'ibo. Ịchụ aja arọ bụ njirimara ndị obodo ebe? Mgbowo. Ebe a na-enwelọ ndịda eme ekwesịrị inwe Ugwu eme. Ebe a na-enwelọ polisi ekwesịrị inwe Amịlị. Ebe a na-enwere iyi ama ekwesịrị inwe Ama iyi. Ebe a na-enweghị odu amaghọkwa ekwesịghị inwe Oduma. Ebe a na-enweghị ụmụ elu ekwesịghị inwe Ụmụ ala. Ebe a na-enweghị ukwu eze ekwesịghị inwe Aka eze. Ebe a na-enweghị ala ama ekwesịghị inwe Elu ama. Ebe a na-enweghị ụmụ onye ụjọ ekwesịghị inwe Ụmụ dike. Ebe a na-enweghị ụgbọ ede ekwesịghị inwe Ụgbọ ji. Ebe a na-enwe mgbe ego ha ekwesịghị inwe Mgboko. Ebe a na-enweghị awọm nta ekwesịghị inwe Awọm nkwụ.